So this village is one of the village where Fulani terrorists do attack, massacre many people, burn down many houses. So this is our brother Alex from America. He came to Nigeria. He has been in Nigeria for months now, building houses. This is one of the houses. Got it? There are different houses, 35 houses. He built this house. Different houses. He built it. Come. Okay, this one everywhere. Different houses. He built 35 houses in this village. So this is one of the house. These people, they are homeless. They are homeless for years. For years, they are homeless for years. But this our brother Alex come from America, built 35 houses in this village, going different states in Nigeria, building houses for those people who are Fulani pursue us from their hometown. This is one of the house. Okay, this is one of the house. Yes, one of the members. Okay, one of the members of the household. Yeah. He's not single. Others are. It's okay. Your own family was killed. You said? Right here. The burial. The burial. How many people they buried here? Five people. Them buried 5 people here. 5 Christians. And they burned their house. Which they were burned to ashes. Burned to ashes. Oh, they were burned to ashes. Yeah. Burned to ashes, as you can see. 5 Christians, they were buried here. So sorry, my brother. So sorry. And God will bless you, sir. God will bless you. God will bless you. Before it was a mud brick house. A mud brick house was burned almost completely to the ground. You had maybe 2 walls together. We are coming to pray for the family that are standing. Yeah. And by the God grace, by 3, Yes, by 3. we commence everything in full blow. Amen. Yes. 35 houses. Okay, media, follow me. Okay, let me. Even more here. This one. Let's show like 5 or 6 so we can. So this is one of the house. This is one of the house. Yes. This is one of the house. One of 2 bedrooms. Here, this is the beneficial. Okay, yeah. Okay. You are the one of I'm the one of the house. Yeah. So sorry for what happened to you. So sorry. And God will bless our brother Alex for doing all this good work he's doing, and God will bless our daddy here, Ezekiel, for how he stood up to speak out to fight against this evil that is happening in Nigeria. Yes. Okay, this is one of the house. So you can see this is one of the house that he built here in Nigeria in Benue State. Please, what is the name of this village? Lelewata in Benue State. Yeah. Okay. You have more being built. Okay, more everywhere. Yeah. Everywhere. So we cannot go all of them. 35 houses, different places. 35 houses. He built. It's very. In fact, God will bless him. God will bless him. That was. He's still building more construction. Yeah. Okay. They're still building this one. Oh, right there, 3 bedroom. Oh, we can go if you want. doing it now. They're right now that they work. Okay, they're working there now. Ndị Christian Nigeria ifele mekwa unu o dolo anya na ọhịa ifunu na-preach n'ụlọ ụka ka unu na-eme na-eko onye si America si wee bịa wee na-enyelu ndị Christian ibe unu egbu aka kedu nke unu contribute kedu ife unu mere nothing ịnọ n'ime unu ụka unu na-egbu amụma ụgha na-afụ ọfụ ha afụsị na-alụ nnukwute unu ụka na-ehosu crusade na night vigil 100 days fasting and prayer 200 days tụọsi ya bụ ife unu pasịta nnọọ ka a esi wee nye onyinye n'ụlọ ụka unu ka a esi wee kwụ tait ka unu ya esi wee ripụsi afọ tụọsi ya bụ ife unu mana ife unu na-ekwu na Baịbụl unu aha eme ana m ebure mma unu sokwu n'ogbu mmadụ ndị ụka na-egbukwu ndị mmadụ onya ka eji egbu ndị otu unu na-enwela aṅụrị unu anọkata n'otu mbọsị pụta mee ngagharị iwe ndị ụka niile nọ na Naịjirịa jee Abuja pụtagodo ofu ebe gwa gọọmenti na anya bụ ife na ọkarịa na unu aha eme unu anọkata n'otu mbọsị ka unu jee visit vileji ndị a na-egbusisi ndị ụka unu emenughị eme
unu anọkọta na nnọọ si ka unu bujielu fa nri bujielu fa mmiri mmadụ ndị agha enyela aka mmadụ ndị merụla ahụ nọ n'ụlọ ọgwụ unu emenụghị eme unu abịa n'ubedịrị na vileji a ife unu ma bụ unu nọlụghakwana n'ime ụlọ ụka unu a na-akụgheri ka ndị egbuwara isi ndị akpara ọha n'isi na-afụ ọfụ ahụ eme na-egbu amụma ụgha na-aghasasị ezinụlọ ndị mmadụ ife unu ma bụ akpa unu nke anyị atụta n'ụlọ ụka nye unu ya ka unu ma na ndị memba chọọchị faka na ndị ka enye testimoni na ndị ka eme mirakụl na ebe a nọ na-egbusisi ndị kristian unu ya epuruvu ife unu ji bụrụ ndị kristian unu nche nwa nke afụrụ onye isi ndị kristian na Naịjirịa ọ pụta o jee gwa ndị obodo oyibo na aha egbusisi ndị ụka enyeghị ya bribe tii na-abịa ọ na-atụ asị sọsọ asị juru ndị kristian ọnụ ekworo na anya ukwu sọsọ ya bụ ife unu ma na ebe a na-egbu ndị otu unu ifele megbukwa unu anụkata na ede esi ka unu bịa visiti vileji a ka unu bịagodu nyerefe aka na ụdị unu ya emenwu ka unu gwa gọọmenti okwu na anya bụ ife akarịana a sị m ifele mee ndị ụka ndị Naịjirịa ifele mee unu agha unu ha akagheri ụka unu na-akagheri na-egbu amụma ụgha unu hapụ ụka unu ya aka unu a na-akọ ka prezidenti ya esirigoro ka a ya eti wee nye taịtị ka a ya esi ifele mee unu ncha unu ha wee bụrụ ndị ụka na Naịjirịa ndị agbata ha ọsọ enyemaka n'isi ndị ụka ibe fa na-egbu asị m ifele mee unu ncha jee lụba stadiọm welu na emere unu ụka lụọ nụ stadiọm kachasị n'ụwa ka a na-eme krused ababababa kekekekeke tototototo kpee na ekpere ofu agha unu na afụ amụma agha unu na-egbu orugo n'omume kpee na ekpere ka ndị Boko Haram nwụsịsịa unu ekpenwuo ma ndị fa na Jizọs na-aṅụkọ tii ma ndị fa na Jizọs na-alahụ ụra ma ndị Jizọs na-agwa okwu osetiana gwani ya ife na-eme ntị echizikwala unu ka unu aha n'ife okwezi unu agwa ọ bụ na unu agha agwanwuzie na ọha abịazi jeenụ na vileji a na-egbusisi ndị ụka ka unu jee nyerefe aka ọkpa ejikwala unu ka echiri unu ọkpa na korota ahụ adọzi unu okwezi unu eme asị m ifele mee unu